ndị be anyị bịakwanụ ka unu gere ife mmeso ọma kọrọ ebe anụ nwa ọ bụrụkwa na ị na-achọ nwa gị achọ ị bịakwa ka ị mara na afa nwa nwaanyị ọ dị n'afa ndị mmeso ọma kpọrọ ebe anụ nwa akpọ wee jebe na mba Ghana ka eje tụọ alụfa otu amụ ka fa jee lụwa ọrụ hukọp ebe ahụ o wee bụ na nwata nwaanyị onufuru ebe a na-akọwa na ọ bụ onye hịara na mama ya na papa ya nwugo na ọnọkwara na nke onkụrụ ya na ife ọ gụchalụbụ JS3 sinio ya na sekọndịrị skuul wee kpọọ ya na fonu andị na sinio ya ukwunyekwara onkụrụ ya obi na nke ya si ya na fa hapụ mmeso ọma ka ọ bịa Lagos steeti na o nwere ebe ọ fụrụ ọrụ ka mmeso ọma na-arụ ka a na-akwụ ya ụgwọ ọnwa mmeso ọma wee koro abịa ruo ebe ahụ agwa ya na ọ bụ ọzọkwa ife ekwuru bụ ife a bịara ime na-esigokwa n'igote ogiri banye ime afịa nọmba Ghana ka akpụ ya eje ka o jee lụwa ọrụ hukọp na ọrụ ashawo ka a tụgharị ya otu ahụ n'ọfọ oyi ezi ka ọ ya agbanya bụ ashawo na foyi ezi ahụ na ego niile ọ ya da alata abụ ma daanị ya dee werie afta foyi ezi nke ọ ya da alatazi ebu nke ya nwa mmeso ọma wee sị na ọ ya eje fa wee chụpụ ya n'ụlọ bifo akpọtarịa nwaanyị onu fụrụ ebe a kịta nwaanyị wee mee ife onyonyo wee tinye n'ihu akwụkwọ wee sị ka ama na ndị be mmeso ọma afa ya afọ ife onyonyo anụnwa ka fa bịakwa kpọrọ mmeso ọma na Lagos steeti na ọ bụ ọzikwa ife akpọpụtara ya bụzikwa ife a na-ekwu biko inweta ife onyonyo a nyere m aka ka ịtụsaa ya wee sịkwa ka m were ohere agwa ndị nne na nna mmadụ kpọkwa na fonu sigo hapụ nwa ya nwere ọrụ enwekwa ebe enwere ọrụ ọdụ unu ka enwere ọrụ ahụ ọ ghara ịkpọ ndị ụmụnne ya ka falụrụ ya ọ bụrụzie nke oke ya akpọta ka ọ rụọ ya ka akwụwa ya ụgwọ maka na ego ahụ atọ nyanwa ụtọ na ndebefa ndị nke akpọ wee jebe nya bụ mba Ghana sọsọ Chineke mana fa ya nata na ndụ ka fa ya nata n'ọnwụ ka fa ya egbuo ya obiri n'aja ọcha wee nata onwekwa ife mmadụ ya afụkwana ọkwa ife aka ndị Ghana nọ mbọtị a na-eme ngagharị iwe na ndị Naijiria na-abịa agba achawo nkotonko na befa na fa na arụfa nakwa ife ndị be anyị na-eji eto onwe fule ebe ahụ. Soma, how are you? Fine. Okay, I don't understand how all these things started and what really transpired and what happened. A beautiful girl like you coming out this morning to enter that woman's shop and started begging for food before they decided to bring you here. I think it would be nice for you to say exactly what happened so that, you know, people that are concerned can hear from the horse's mouth. You never can say any of your family members that can, you know, that we want to come and rescue you. It's very important that they hear from you. So what's your name again? My name is Miss Soma. Okay, I think what we are going to do is, you flow better in Igbo, right? Yes. So, okay, that's fine. I'm from Miss Soma. Miss Soma, onye ebe ka Igbo? I'm money and I'm not. Okay, Igbo onye ala ka village unu n'ihi ala? Ụzakwa. Mana ibi Ọka? Yes. Okay. So, onye gị na ya bi n'Ọka? Auntie with the brother. Auntie gị and the brother gị. Auntie na brother bụ ụmụ nwanne? Yes. Mana be ha ka ị nọ? Yeah. Kedu ebe papa gị nọ? Kedu ebe mama gị nọ? Why did you live with auntie na brother? Mommy mo jere mo. So, daddy ma call. Daddy mo has given 8 years candy. Daddy ma. So one daddy mo kemoke. Apo yana one year one has given. Oh, age and kita na. Wow. So gịnị ka ị na-agụ? JS3. Na-achịgo SS1? Yes. Wow. Okay, so ị na-agụ akwụkwọ biri with auntie gị na uncle gị n'Ọka mana ị bụ onye ihe ala? Yes. Yes. And kedu ihe mezi iji wee bịa Lagos? Anọ m so enyi nwanyị akpa enyi nwanyị akpa school daughter m na school mother m na school. Your school mother in school? Yeah, my school mother. In secondary school? In secondary school, aboard girls. So girls? Yes. Okay. So I put them bịa gwa m na o nwere any dream mmadụ na Lagos. So asị m okay, ya kpọọ the person na bịa uncle. So ya na uncle m ekwusha, the person akpọrọ m bịa Lagos. I go Lagos, ha dị 4. So 3 petara na ha eje. Anyị bịara sị m na ọ bụ for hookup in Ghana. Asị m amaghị ahụ ụdị ọrụ in Ghana? Yes. Okay. Amaghị ahụ ụdị ọrụ ahụ ka ọtịzie fon shopụ m n'ụlọ m pụrụ. So ka m na-apụ pụta fụ Yoruba woman. So akọwachara m ya ihe mere. So the woman atụpụrụ m ọnụ mgbe nwa woman bịara igo ihe afụ m jụọ m ihe mere akọwachara m ihe mere apụba m enwere m na junction
the woman akpọchiata m azụ sị m na ọ bụrụ na ọnwụ ya ka mmadụ mere ọ dịghị ka ọ bụ na ọnwụ ya na-aga ka na mmadụ bụ ihe ya enyere ya aka, so kpọrọ m debe m n'ụlọ. So the main point na bụ na ihe mere na iji ebe Lagos bụ because of my school mother. Ihe mere na iji ebe Lagos ya bụ ihe kpọrọ m kpọje m na nke one woman ọ bụ na Lagos, and the woman bụkwa onye ihe ala. Yes. The woman bụ onye ihe ala, di ya na-ere ọgwụ na Total. Yeah. Okay, so but on get ịbịazie Lagos, nwaanyị kpọrọ ka ịbịa lerụ mmadụ shop atụgharịzi asị na ọ kpọrọ unu akpọje Ghana ka unu je mepụ wee nye unu condition kọgodi condition o nyere unu. Ọ sị na anyị arụ 4 years, anyị rụọ 4 years ya nwa ya wee dị ego dị 5 years na ahụ dị n'ọmụ anyị na-ewezi dị ego. Anyị si ya ụdịka ya dị ya na mụ ndị ma ka esi eri ego mma ahụ mmadụ ọrụ 4 years na Ghana without ego akwụkwọ ama ahụ ebe na 4 years na mma eme nwunye O wee chụpụzịa gị. yes. Okay, nwaanyị anwa wee na-achịcha azụ kpọrọ gị the woman kpọziarụ gị bie ka ị nọkịta mana agụụ gụwarụ gị i wee pụta na-aga na street wee bata na nke onye kpọrọ wee kpọtara m ọkụ ya. Yeah. Okay, so I want to say something here. What I want to say is my name is Nneka Aikukafo, and I'm the CEO of a Freeway Initiative where we reach out to women and youths, mainly young girls, with social services like economic empowerment programs. I was in my house this morning. A neighbor of mine brought Mesoma. I'm sure you heard her name if you understand Igbo. Okay, Mesoma. Achom. Imana muna gena abanye ekwugo before about ịkpọta gị Lagos and everything na-eme. So ihe nchọ ka ime kịta bụ mmadụ na-atọ ndị a nwaanyị anwa kpọ wee pụba. Akpọjebele Ghana for protection. Ya mee for 4 years. Before I had free na the 50 ọkwa ya. Ịnwa ha, they may even be your age mates. Ịmana m ike parents ha na-achọ ha ike ndị be ha ma ije ha je. Kedu afa ha? Ime ike kpọọ ma afa ha. Afa mmadụ na-ata anwa ma village ha. Number 1, Obidimaru Ugwu, onye ụzọ akwa, ụmụ eze ọtụtụ, ụmụ di ụlọ. Okay. Estate. Number 2, Akabeze Favor, onye ụzọ akwa, ihe ala, ụmụ ahụ ugwu. Number 3, iwu a na-asọ Chinechere m, ha bi ebi, ha bụ ndị Imo steeti na ha bi ebi n'ezi ala. Okay. Okay. Number 4, mụnwa Izuọgụ Kọsarachi Viviana na Stacia, but mụnwa ndị si na mụnwa ndị anyị emewe ọkpọrọ mmadụ na-atọ jebe. Ofu nke ọzọ a na-akpọ Uju since last year, ending of last year ka ọ pụ since o mike ọbụna dị woman kpọrọ ya ọbụna ọbụchọ ka ha yie nne ka ọ wee kpọpụwa. So ego m ga-afụ the girl jụọ ya ka ebe ọ nọ kemgbe sị m nọ na-arụ ọrụ since ya ka na-achọ harry the girl. A na-achọ the girl n'ihi ala. Onye ogbo anyị. Okay, ọ bụ na the girl unu lutere na Lagos na be the woman for the girl. Afọ m the girl na-ajụzi ihe ọ bịara ime. Ọsị m na ọ bịara ịrụ ọrụ. Asị m ya ka ebe ọ nọkwa nke m. Asị m nọ na nke the woman ka ọ nọ kemgbe. Asị m ya oke mgbe nwaanyị agwabeghị m ọrụ ihe ọ dị ọrụ wụ. A bịara ịrụ. Okay, so what we are doing here now is that I asked Mesoma about those other girls that left for Ghana, who they are and their identity. So she was able to tell me that, of course, she knows them very well and she listed their names and their villages and everything about them. Why it's necessary is because we don't know whether their parents know where they are. I don't know, or if the parents even understand these things. Nobody can say. So it's good as she's saying it so that we have it on record here. Okay. Remember, what's the name of that woman again? We were Chinemerem. The woman that brought people from Ihiala for her name is Chinemerem, but you cannot remember. We actually wanted to go and visit the woman's house, but because they push her away and this happened in the night, the woman sees her phone, sees her boss, like I said before, and then Mesoma cannot trace the house. But she remembers very well. She said that if she sees the woman, she would remember her face
and she's sure that the woman is from Ihiala too. Her name is Chinemerem, but you don't know her village in Ihiala, right? Yes. You don't know her village? Okay, the only thing you remember is that the woman's husband has a chemist shop at Total. Yes. Okay, thank you. Thank you.